Eze-Ana Ugochi tubelu. Welcome man oraifite. Igade. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Mana o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ na abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye mmalite mmadụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye mmalite mmadụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochi tubelu ga-adị, Ugochi tubelu tempụl ọ ya adị. Maka na eziokwu anwa chacha ndị oke erigo anyị fọndambaki, ndị oche eri anyị fọndambaki. Fada sikala aka ogori ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa, okwuru ụka adịkwa. Mana Ugochi tubelu ekweghị ekwe. Eze-Ana si na ọma mme ọdịnala ọmanwụ chacha. Oge ọbụla ọ na-eti, ọ nọ na nkụzi. Chukwu abịa ma gbaa ume, ọdịnala ya dị. Ka anyị dobiri ebe a, ụtụtụ ọma nọ. A sị na chita ata bụ nkwọ ya kwatara anyị ihe ọma ma kpọpụrụ anyị ihe ọjọọ. Aka m bụkwa onye nke gị maka ndị ọmụta abụ izi ha na-afụ m. Afa mbụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. Ị can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa, n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ signs of a called one. Ihe ejiri mara onye akpọrọ ọrụ, ya na ihe ị nwere ike ime in order to succeed massively. Part 2. Gịnị ka anyị na-achịkọwa bụ na ya bụ onye akpọrọ ọrụ dịka anyị sikwu na part 1. Ọ bụrụ na ị wọchịrọ nke yesterday, ga wọchị ya. Ihe eji mara onye akpọrọ ọrụ bụ na onye akpọrọ ọrụ bụ onye akpọrọ ọrụ. Onye akpọrọ ọrụ bụ onye akpọrọ ọrụ nwere ụdị ọsọ gị si na-arụ ya, weda ma ị na-arụ n'ụka ma ị na-arụ n'ọdịnala. O nwere ụsọ certain things dị very common ihe eji wee mara the signs. Nwa dịka anyị si wee kọwa, anyị kwuru na iwe onye akpọrọ ọrụ, sayensị ị ga-eji wee mara akpọrọ ọrụ na o nwere ụfọdụ ihe ga na-eme na ndụ gị ga-ahụ mistri, ga-agba ndị mmadụ gharị. Anyị wee kwuo na nke mbụ ka anyị digress ya lotu before anyị kọwaa ihe gbasara ya. Mana before anyị ga-eme nke a, ka anyị mara ọkwa dị mkpa. Nke mbụ, echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Julaị na-abịa, nke ọnwa Jun agwụgwọ, mana anyị ka na-agọrọ ha ọgwọ n'isi ha ụtụtụ ọbụla chiri ọnwa Jun agwụ. Mana ọ bụrụ iso na nke Julaị, aja mbụ niile na-aja ịpụta ihe. Ndị na-esonye na ya amarago ka esi eme, mana maka gị bụ onye ọfụ, ị ga-eme wee forward ya 3 prayer request. Ime donation token to the account number. Ime donation token to the account number. A chat is them na WhatsApp. And what's the other details I needed in order to book you. My WhatsApp number is 0805 78 37672. I repeat, 0805 78 37672.
then nke ọzọ bụ ịnecha vidio metụ aka na share button, like ya our programs, share it among your friends, gwa ndị mmadụ gbasara ya. Nke ọzọzi bụ ihe ọzọ ị nwere ike ime bụ isonyere anyị n'oge awa nke eziokwu. Ike ịda watch our Nollywood movies na YouTube, jee na Ugochi movie productions na YouTube, watch ya. Abụkwa ndị television channels they chọrọ ka ị partner with us, ka ị na-show our program na ya channel, please chat me on WhatsApp too. Ọ bụrụ na ị nwere talent n'ụdị ọbụla in every department na Nollywood, na ị nwere passion ihe gbasara music maọbụ ihe ejije dị iche iche, ndị mma agba comedy, ma ọ na ị nwere passion for Nollywood acting as an actor, chat me also on WhatsApp. Our mission is to build, help people, young talents, so that people will have better life. Then I can imagine n'iru n'isi ụka anyị bịa. Ekwuru na onye agbara ọrụ nwere common sense. Ị ga-enweta. Those common sense ị ga-enweta dịka onye agbara ọrụ bụ ị ga na-afụta na ihe dị omimi na-eme n'ebe ị nọ. Ị nwere ike ị na-enwe ihe a na-akpọ clairvoyant or clairaudience. That is ndị na-afụ afụ ma ọ bụ ndị na-anụ anụ, onwe ndị na-anụ voice. Ọsọ na ọ na-anọkọta akpọ ya oku na anụ ka akpọrọ afịa. Ma ọ bụ ndị na-anọkọta etu akpọ ya oku zie ya ozi. Ma ọ bụ ndị si na ha na-afụ afụ ọnọgide etu a strange image abịakwute ya na-agwụ ya one thing or the other. O nwere one lady mụ na ya na-ekwu okwu some years back, kịta o bidogo ọrụ ya maka na akwadoro m ya si ebido ọrụ. Ọ sị m na ya na-anọkọta this image abịakwute ya na ya na-afụ ihu ya clearly, mana ọ na-abịa na ya na-akpa nkata, mana onwe a naka mmadụ si mee obere ihe na door ihe before mmadụ a bịawa sef ihe agwụ ya bụ na ka ọ dị na ya apụwago ozugbo ọ na-asị ya ka ọ bụ ya mmadụ akụ aka na do, so that the spirit ya na-abịa na amadogo oge mmadụ bịara ya nso. So mgbe ụfọdụ mana ihe adị surprise bụ na ihe onwe ka isi wee nọrọ ya nso, ị ga-afụ na ọ nwere onye na ya na-communicate mana enwe nọsi the person. O nwere ndị ọ na-eme like that. O nwere ndị bụ naturally mystic in nature, ihe gbasara ha dị omimi. So ọ bụrụ na ọ na-eme gị etu a ma ọ bụrụ na ị na-anụ voice, ma ọ nọ na-abụ ị nọ na nlọ abịa na-agwa gị okwu dị aṅa meseji gị ga-ezi onye dị etu a, ọ bụrụ taa ka o bidokwa n'ọdịnala Igbo. O nwere ihe a na-akpọ, ka m kwuo ihe anyị mana ụfọdụ ndị mmadụ amarọ, o nwere ihe a na-akpọ ịkụ amụma na mgbe gburugburu mgbe enu a n'ọsa. Ọ bụrụ taa, ọ bụrụ mgbe ndị ụka bịara ka ndị be anyị maara ihe bụ prọfet. Ọ dị bụ mgbe gburugburu jee jụọ nne gị ma ọ bụ nna gị ihe dị ka onye rugoro ebe 80 years 90 years gbagobe, jụọ ya o nwere oge ndị Igbo na-akụ amụma. Yes, ọ bụrụ na ọ dụọ na bụ na ọ dị na be anyị oraifite, even till today family generation ha kụrụ amụma akaba. Ọ ka nwere onye nke nwụpụrụ ọdụsa na be anyị a na-akpọ ụlasị, na family ndị bụ ụlasị amaghị na ha na-akụ amụma. Na ka nkọwalụ gị ma anọ sị na enwe other families kwa ma abara uru ka mgbawa afọ ha ebe a akọwalụ gị ihe bụ ịkọ mgbe gboo. Mgbe gburugburu bụ ndị a na-anọgide etu o nwere ndị kụrụ amụma ụlasị, nwee ndị kụrụ amụma ndị mmiri, nwee ndị kụrụ amụma ofu alụsị ma ọ bụ nke ọzọ. Ọ na-anọgide etu a mmụọ abịazie ya ozi si ya jee zie onye dị etu a na ihe dị etu a ya eme. Ịmakọna mgbe a na-akụ amụma na-akụ amụma kwuo na a ga-enwe ụganị. Gịnị ka a na-akpọ ụganị? Oge ụkọ nri na arọ na-abịanụ na a ga-enwe ụganị na mmiri ama ezo ọfụma maka ihie na arọ na-abụ na-abịanụ na ụkọ nri ga-adị. Ịmarọ ihe niile a na-akụ ihe niile ọ dịka stories because na mgbe gburugburu adịghị enwe documentation mana o mere eme. Ma mana so gwakwu one of those stories ka m gwa gị agba a na-akụ ogwu. O nwere onye ya nọgide etu o nwere ike ọ bụrụ nwata nwaanyị, o nwere nke mekwu na be anyị ọ bụrụ nwata nwaanyị a na-anụ na neighboring town ọzọ obodo. O nwere ike ọ nọ n'ebe a mmụọ abịazie ya ozi si ya ya jebe na family ndị bụ udo ekwe, olu ebe ahụ ya gwa oke afọ udo ekwe, ya wepụ aka enwe n'ofe bifo aka mmadụ aka enwe agaghọ aka mmadụ, ya wepụ aka n'ihe ọ na-azọ. Na ọ bụrụ na o mere etu a na izu na asaa na mmụọ ya bata bie ya agwacha ya etu a eji bịa wee mara ga-atụ ozi ọya ezi. Onye ahụ nwere ike si ọzọ bụrụ, nwere ike ụfọdụ na-akụ ogene ụfọdụ na-akụ ekwe.
ọ bịarudo o jebe straight to family anwa onye abatabe gị olu ọpụta ha n'ozu odo gị ihe a na-akpọ ozu odo ya izi ihe mbara be gị ọ bụrụ ndị kịta a na-etizi gị eti olu ghara ebe ahụ ọkwue ekwe ma ọ bụ ogene ọ bụrụ na onye ụlọ asịzi ọgwụ ọkpọ oke afọ udo ekwe na ụlọ asị gwara ya bịa gwa gị gị wepụ aka enwe n'ofe bifo ọgha aka mmadụ na ya bụ ihe ị na-azọ gị wepụ aka na ya maka mmụọ ya pụ bata be gị ụkpaka okpoko gburu n'ọkwa ntị chiri ya ọkụ ekwe ya ụna ekwụrụ ya nwanne naira ekwụrụ ya afọ o nwere mgbe na ọnọkọta etu ahụ ha ejee n'obodo jee n'obi jee zie obi ozi nekwa ife na-achọ ime n'obodo a o nwere ọ gwụrụ na be anyị ụfọdụ na-enwe ebe dị iche iche akụrụ amụma dị iche iche abịa gwụọ ọnụọ ndị mmadụ bifo ihe ahụ eme so ọ bụrụ taa ị na-agụta ya na baịbụl ọ dịka asị na onye nwa jere na Jeremaya jezie eze Jafat ozi ihe niile adịburu ha n'Igbo gboo kama na ihe mere ihe bụ na ndị ụka bịara wee rie ndị be anyị erie too much ndị mmadụ ma ndị bụ na-aza osu agwụ jụ na ha ama azazi osu agwụ na osu agwụ bụ afọ alụsị ndị na-aza nwa eke jụ na ha ama azazi nwa eke nwe famili m makwa nteje na ha ama azazi nwa eke na ọnwa Chukwu so ọtụtụ ndị mmadụ ndị ọbụla o nwere ndị asọnem ha bụ ọnụ mmụọ ha wepụ ọnụ mmụọ zaba ọnụ Chukwu so ụmụ ihe niile abụ ihe ndị jiri ndị mmadụ na-apụtazi akpọwazi osu agwụ dịka asịtọ ihe ọjọọ ụfọdụ na-echenji ụfọdụ achọzi inwe anything associating with that ọdịnala dịbefa etara ya ụfọdụ ndị na-akọ amụma nwere ọfụ eji akụ amụma ihe na-achọ ịkọwalụgo bụrụ ihe dị gbugbo na o nwere onye ya awa ọnọgide etu a abịazie ya ozi si ya jee ezi ya onye dị etu a ozi ọ na-eme eleta m oge one of my junior sister ka na-etolite etolite ihe na-agwa gị bụ oge ọ ka nọ JS ka obere nwa mgbe anwa o nwere ike ọ pụta gị ọfụ n'ụzọ kpọọ ha afa zie gị ozi ọmụga eso na anyị so na ndị megidozie ụtọ ụwa nọ n'ime kịta anyị wee na-agwazie etu ọ ga-esi wee kam ya down chanel zie n'ụdị ọdaizi ozi ịchọzie ọ gharazi ịbụ onye na-agara onwe mana ọ ka dị ozi si abịa ana m achịkọwala gị na onwere ndị dị iche iche ụdị ihe a na-eme gị ebe ha na nwere ọkpụkpụ o nwere ndị anọgide na nlọ abịakwute ha si aja egwu onye dị etu a ihe dị etu a ihe dị etu a so ka o si eme onye abụrụ ka o si eme onye o nwere ndị nke ha dị more powerful nwee nke ha ndị nke ha dị less maka na agwụ mmadụ niile abụrụ ofu na o nwere ike ị na-afụ ụdị ihe dị etu a ka a na-abịa agwa gị okwu ma ọ dịghị na-afụ afụ na ife o nwere ndị nke ha ya abịa ọ na-emeghị na ife ọ bụ nwe nke ihe na-abụ sọrọ ịnọrọ onwe gị dete na-abịa mmụọ abịa o nwere ike ọ bịa ma ya egosinaghị ihe ozibe gị ozi ada ozicha gị ozi ahụ ma mee ịghọtara ya ị na-idoro ka mmadụ gwa gị ndị nwere ọkpụkpọ oku ọ bụkwa na iwu ndị na-abụ na ọ bụrụ na mmadụ kpasuo gị iwe ikwuo okwu n'iwe ọ bịa na mmezu onye a ga-atagide afụtụ na onye abịa ya ụgbọala ọ dị ọ bụrụ taa ka onyinye anwa dịbana ka nlụta o nwere oge nke mere na agba ochie ka nwere akụkọ ịma ka ọ marụ atụ akụkọ ịmarụ maka ndị Igbo na-atụ ilu si na a na-ekuzi nwata awọ n'ikpe okwute a na-emetụrụ ya aka maka na awọ na okwute yi onye a kpatara na-akụzi nkụzi ọdịnala ana m ala ka ihe ọmụmatụ mma eji ihe ịma wee marụ atụ ihe ịmaghị o nwere onye a na-akpọ Elisha bụ nwa azụ Elijah o nwere isi nkwọcha o nwere ebe ahụ ya ntutu o nwere isi nkwọcha ewee konye m akụkọ na Ancient Book sị na o nwere otu ụbọchị Elisha na-apụta ụmụaka na-akparị ya na ido ụdị netu anya kwa eziokwu wee na-agba ya Elisha onye isi nkwọcha o wee si iwe wee wee ya n'iwe a were ya trigal anụ ndọgbu wee pụta wee dọgbusi ụmụazị ndị a ama na inugo dị akụkọ mbụ ọkwa eziokwu ihe na-achọ ịkọwala gị bụ na o nwere ka ị ga-esi kpasuo onye akpọrọ ọrụ iwe okwu okwu n'iwe o nwere ike anwa okwu ahụ o kwuru n'iwe bụ we trigger other spiritual forces enu enwee mpịawa azụ ịghọtara ya so onye na-achọ ịkọwala gị bụ na onye akpọrọ ọrụ nwere ụfọdụ ihe ya bụ na-eme na ndụ gị doghị anya na-akpọrọ gị ọrụ ihe na-achọ ịkọwala gị bụ na ọ bụrụ na ị na-enotisi ụdị sayensị ndị a gosiri na akpọrọ gị ọrụ n'ezie ụzọ ihe na-abụ ka ị nwere ike imewu ọ bụrụ na ọ ka na-ebido kaba arụ chọọ a mentor ị ga-enwerịrị mentor you must be mentored by somebody
nwere higher knowledge. A ga-enwerịrị onye bụ onye ndu gị unless na ị chọrọ ịbụ kwak. Kebe eziokwu m na-agwa gị, o nwero a great prophet of the old enwere onye kụziri ya, na a ga-enwerịrị onye mentọrọ gị. Mentorship ahụ enyere gị ga-eme gị bụrụ ọkaibe, ịmụta n'aka, maka na ndị Igbo tụrụ ilu si na onye bụ mmadụ ụzọ nwee mkpọmkpọ ọkụ na mkpọmkpọ ite, onye bụ mmadụ ụzọ sibe ite na aka enwe mkpọmkpọ ọkụ na mkpọmkpọ ite. So onye anwawụ ya mentọ ga na-agbaziri gị olu ebe ị na-emeta ya. Nke ịbụọ, ịmụtazie ihe n'aka ya mentọ anwa, iweruzie etizie n'ihe ndị ahụ ma bụ mbụ ịfụrụ ihe dị na ya, iwe bụrụ ọkaibe. So nke mbụ na you must look for mentorship, and again before that agwana gị ka ị ga-esi wee nwee time for your spiritual meditation on your own. Ọ ga-enwerịrị mgbe ị na-eseti aside 5, 10, 15, 20 minutes, 30 minutes mgbe gị na mmụọ na ezumezu gị na ha ji akpa nkata. Nke ịtọ, ịchọta onye ga-abụ ya mentọ, ọ ga-agbaziziri gị olu ihe ndị ọzọ ị ga-eme, dịka ihe a na-akpọ ekwem agwụ. O nwere oge ị nwere ike mgbe ị ka na-ebilite mmụọ abịa, ma mmụọ gbọrọ ọrụ ịbịa na-enye ya eli saịn, ihe ị ga-emewe ihe a na-akpọ ekwem agwụ, ịgwa ha ekwetago m na emziga m. Ịghọtara ya? Ihe ọ pụtara abụọ act of acceptance. N'ala Igbo ihe anyị na-akpọ ya wee ekwem agwụ. Ka m alụghị akụkọ m akụkọ a bifo, mana mma akụkọ ya ọzọ taa. O nwere onye a na-akpọ Eli, then nwee Elkana, nwee Anna. Then Elkana bụ a priest, bụrụ onye nchụaja, mana ọ dị nwaanyị na-abụ nwaanyị nke izi mụtara ya ụmụazị, nụkwa nwaanyị nke abụọ nke a mụtabụrụ nwa a na-akpọ Anna. Ọ nwara okie chụọ aja dị iche iche ịfụ na nwunye ya bụ Anna mụtara nwa, maka na ọ fụrụ ya n'anya. Then mana o nwere mmemme ha na-ejeme n'ebe a na-akpọ Shilo. Mmemme ahụ mmemme a na-eme once in a year. Ọnọdụ ka be anyị ihe dịka asị na na-eme afịa ọrụ, ọ mmemme a na-eme once in a year. Ha eje celebrate ọmụmụ. So ndị mmadụ na-esi mba dị iche iche weta ihe oriri dị iche iche na ihe onyinye dị iche bịa gbuolu mmụọ. Ọ bụrụ na Oraifite ya ọ na-edo ka a na-eme, ọ na-ebu ụzọ bịa, a na-agba ya na ọ na-eri ji, o mechaa afịa ọrụ gbuchara ya anụ, the next ihe na ya emezie afịa ọrụ nke mmọnwụ ya agbazi wee chịkọta ya. So ọ ụdị mmemme dị etu a ka ha jere na altar, and o nwere a high priest nọ na the altar a na-akpọ Eli. O welu one day a na-wee je na that altar ha bịara mmemme feast ya nwa, wee je ebe a wee na-ebe akwa na-eche ego na-ama jijiji etu o si gbuchie n'obi. Eli wee fụ ya si Anna at a distance, wee sị Anna, kedu mgbe ibidokwazi enwuma mmanya behave in this manner? O wee sị ya, nna m ukwu, na o nwere mmanya ọbụla ya ṅụrụ, kama na etu o si dị ya n'obi ka ya ji wee bịa. Then o wee sị ya, ngwa gị na n'udo ka Chineke mezuoro gị ihe ịyọrọ ya. Etu a ka esi wee mee okwu a merụ ya na di emekọzie a na-adịrị ime, wee mụọ onye a na-akpọ Samuel. Ihe na akwụkwọ Samuel ị ga-afụ mgbe Samuel ka wee obere nwa Samuel, maka na Samuel abụ nwa ayọtara Chukwu n'ayịyọ. Samuel simple means nwa ayọtara Chukwu n'ayịyọ, ihe omiri. So o wee sị na ebe ọ bụ na ya ayọtara nwa a n'ayịyọ, na ya ga-enyechi ya kwa nwa a back to service of God. Yọtara ya? Mana ọrụ na nwa a bifo onye nwa na-ekwu nke na Chineke akpọgokwa nwa ahụ oku bido n'afọ nne ya. Na mgbe a mụziere nwa a mgbe ọ na-anara ọzụzụ n'aka nnukwu onye nchụaja Eli, o wee bụrụ na ọ na-abụ mgbe o bidoro okpukpe oke ebido manifest ba, ọ nọ ebe ọ nọ n'ilo, wee nụ voice ka a kpọrọ ya Samuel. Ọgbalụ ọsị na nwere onye nọ na kọmpaụnd a na-abụrụ ọsụsọ ya na nnukwu onye nchụaja. O wee jekwa onye nchụaja, nnukwu onye nchụaja wee sị nnukwu onye nchụaja sị ya, ịkpọrọ m? Ọ sị ya na ya kpọrọkwa ya. Ọ pụwakwa. Ọ nọkwa after some time, ọ nọkwa again Samuel. Ọ gbachighị azụ kwasị onye nchụaja, ịkpọrọ ya? Onye nchụaja sị ya na ya kpọrọ ya. Mana onye nchụaja bi na ọ bụ onye mmadụ dị spiritual, ọ malụgo na ọ bụrụ na mmụọ na-akpụ ya oku. O wee sị ya, Samuel, ọ bụrụ na voice ya akpọ ọgụ ọzọ, kpọọ ọgụ Samuel, gị sị ya kwube nwa odibo gị na-ege ntị. O wee pụkwa. Emechakwa voice ya akpọ ya ọzọ, o wee sị kwube nwa odibo gị na-ege ntị. E wee zie ya ozi
for the first time. So you must show attention. You must show that need to go ready for that message to carry out. I anyị na awekwa akụkọ mana akwụkwọ gbasara Christian record. Wee sị na mgbe Jizọs ndị ụka ọbịa lụrụ 30 years chọrọ ibido ọrịa. No jere John the Baptist wee kwubi okwu wee activate that inner power nọ n'ime ka o wee ike bido ọrụ. So ihe na-achịkọwalụ gị bụ na ọ bụrụ na ị nwere call, that your inner power must be activated. A ga-ekwubiriri okwu, somebody must guide you and that inner power must be activated in order ka gị nwa nwee ike bido ọrụ. So kere ihe mụ na onwe na-achịkọwa, ihe na-akọwalụ gị bụ na ọkpọ okwu ahụ ị nwere, ị ga-emeriri something ka ndị gị na ha so, forces gị na ha so marụ na ịdịgo ready ịza oku. Ọ bụrụ na ọkpọ okwu bara gị mana ịdịba already, maka na a na-akwado yes, maka na agbara aka achọ ihe na-ata ala ọkwa eziokwu. Anyị akwado bifo ibido ọrụ. Ọ bụrụ ọkụ nwatakịrị na-agba nkata wee na-anya. Ihe anyị ga-eme bụ ibu ụzọ mee ihe a na-akpọ ekwe m agwụ, ịgwagoro ụmụ mmụọ ya spiritual forces si ya ekwe m na ọrụ agwụ a na mma arịa, a na-akpọ ya ekwe m agwụ, akpọ ha achụọrọ ha aja to calm them down and for you to buy more time inwe ike kwado ihu ọrụ gị. Ịghọtara ya? Ọ ihe niile aka m ji wee gwa gị n'ihi enwerịrị mentọ onye ga-agbasiri gị olu, na ọ bụrụ sọ onye nwụrụ anwụ ka a na-emezi olu, na-emezikwa onye dị ndụ olu. Maka na ọ bụrụ na ya na-akpọrọ gị okwu ị na-emekasị ihe ị ga na-emewu, ị na-eje na Facebook, na-eje na social media na-achọ onye ị ga na-eso, onye ị ga na-esogbu ka ịmụta nwantị na ọdị ọda wee na-eme. Aka tell you na ihe ọ bụla mmadụ na-ekụziri gị na social media bụ phantom teaching. Ịghọtara ya? Some of them na-akụzi some of those things na-akụzie ka ha nwee followers. Some of them na-akụzie mana ha chọrọ ịkụziri gị ntọala ihe ọ ya bụ ime o wee, and ihe na-akụzi peripherals, ha ma akụzi uri ntọala, ihe ya akụzi minor. Ịghọtara ya? Example, mmadụ bịa na-akọwalụ gị na iweta nke a were saa ahụ ọsapụ otu ma ọ gị weta nke a mee nke a iwee ke ndị amoosu. Agwarozi gị na-enwere mmụọ eji apaki ọrụ. Ịghọtara ya? Enwere mmụọ eji edelive ọrụ. Iche na ihe ndị a wetasịrị o ji eke ndị amoosu na onye na-arụ the work. Ihe ndị a bụ ihe o ji kwubi okwu, mana a ga-enwe mmụọ ga-emuvu dị ọrụ. Onye abatara na before you rụwa ọrụ ọgazibere, ị ga-enwerịrị strong altar that is backing you, so that enwe altar ọbụla n'ebe ọbụla na-ebu agha megide ya altar, they will not stand. If not, ndị amoosu and negative energy ga na-agbadoro gị ihu ọrụ gị. Ihe ị na-eme ama na-aga. Ka m kwụsị ebe a. Ị na-enecha nkụzi a, gwa ndị mmadụ gbasara our social media handles, watch our programs, then share our programs. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a ma ọ bụrụ na ịchọ ka agbara gị afa mmiri, send them a message na WhatsApp 0805-7837-672. I repeat 0805-7837-672. Ọ ga-adịkwa n'oge awa nke eziokwu echi niile. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ekwuo m okwu ngozi n'isi ndị Friends of the Temple and Children of the Temple all over the world. Ebe ọ bụ na onye anọ na asị m na distance ama wee bara ya. Na-ekwugazi okwu ngozi n'isi our fans na ndị niile na-esonyere anyị ndị ihe anyị na-eme na-amasị. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, asị m na ọmaka ya emere ụnụ. Asị m na onye na-achụ ụnụ ga-ada, onye ụnụ na-achụkwazi ga-ada, na onye ọbụla zụrụ ihe ọjọọ ya eme ụnụ ya egbe onwe ya, na onye si ọbụla sịrị ka ome ụnụ na ọkarịrị ụnụ, na mmụọ niile afụ n'anya na mmụọ niile na-eri oke n'ụbọchị taa ga-eme onye anwa na ha karịrị ya. Ka ọ dịkwa, daalụnụ.